kedu ihe okwuma na-eme mgbe ị na-ete ya ịbịa tee ya n'ahụ gị o mee gịnị ọbịa ahụ gị a na-akwa mụrụmụrụ ọ bụrụ na etu mbute ihe ndị ahụ ọ na-ebute ọbịa mesasịa gị n'ahụ oriọna ya nọrọ ọbịa oje gbochie ya ime gịnị ịbanye n'ahụ ma ọ bụ ịbụkasị gị ihe mbụkasị n'ahụ mgbe ọ ga-ebịa ogbochie ya dịtụ ọrụ a vitamin E aha na vitamin E aha na vitamin A ga-arụ that vitamins a ga-eje mee ihe anyị ga-abụkasị gị n'ahụ oriọna agaghị ekwe ka ọ bụkasịa gị ihe mbụkasị n'ahụ. Nke ọzọ bụ ori na-egbochikwa anwụ imebi mmadụ ahụ. Ọ na-egbochi anwụ imebi mmadụ arụ. Ọ bụrụ na ị bịa tee ya gaa n'anwụ ọ ma emeghị affect n'ahụ due to that gịnị vitamin A na that vitamin E aha o nwere o nwere ihe ọ na-akpọ mgbochi n'ebe anwụ dị. O nweghị ike anwụ onye ekwe ka anwụ a mee gịnị gbajie gị ahụ ma ọ mebie gị akpụkpọ ahụ gị. Okwuma nwere ihe a na-akpọ cinnamic acid nke na-eme ebe ọbụla ihe zara mmadụ n'ahụ iwere ete ha n'ebe ahụ zara aza ọ gbazee ya. Ndị na-eje agba ụmụazụ ọgwụ mgbochi ọ bụrụ na ije gbachaa nwatakịrị ọgwụ mgbochi a were okwuma na-ete n'ebe ahụ ịgbara nwa ọgwụ mgbochi ọ ga-eme ebe a agaghị aza aza. Ọ bụrụgodị nọ nke agbachara nwatakịrị ọza aza iwere ha n'okwuma a na-ete ya ebe ahụ ọ ga-eme ọzịza ahụ agbazesie nwatakịrị ahụ enwere onwe ma ọ bụ okenye ahụ enwere onwe ebe ọbụla zara aza n'ahụ. Cinnamic acid ahụ ịbịa te ha na okwuma n'ebe ahụ o mee gịnị ọ bịa mee ebe ahụ zara aza ọ gbazee ya ka ndị oyibo ji wee sị nọ anti-inflammatory property ka o nwere ihe a na-akpọ anti-inflammatory gịnị property n'ime ya. Ihe a ga-eme ya ọ gbazee ofuma ebe ahụ zara aza n'ahụ na-egbughị mgbu okwuma ga-eje ebe gịnị gbazee ya. Nke ịnọ dịka ibe ya bụ ihe gbasakwara akpụkpọ ahụ mana ihe gbasara akpụkpọ ahụ a anyị na-eleba anya n'ihe gbasara okwuma na ihe ndị ọ na-arụ n'ahụ. Onye ọbụla Chineke kere eke na-eyuzu okwuma nke anyị ma na ihe a na-akpọ ya n'obodo anyị nọ n'ime ebe ori onye ọbụla ma ya ma onye ọbụla ịkpọghara na ori ọ mara n'ihe ị na-ekwu maka ya. Okwuma bụ nri akpụkpọ ahụ na-eri ezigbo nri na-edozi akpụkpọ ahụ nke ọma nri akpụkpọ ahụ na-eri ofuma ị na-ete na akpụkpọ ahụ gị ọ na-edozi akpụkpọ ahụ mee ka akpụkpọ ahụ maa mma na-akwọ mụrụmụrụ. Ọtụtụ na-ete ude oyibo mere mana Chineke were nke a nye anyị dịka ude nke Chineke kere n'ụdị nke ya. Ude enweghị ihe ọbụla eji wee gwa ya. Ude dịka Chineke siri wee kee ya o nweghị ihe ọbụla a na-akpọ ụmụ kemikal ndị na-emebi akpụkpọ ahụ n'ime ya. Ọ ude ya bụ ị na ha na-ete onye ọbụla fụrụ gị ọ na-ajụ gị kedu ihe ị na-ete n'ahụ ha n'ihi na ahụ ọ ga na-akwọ mụrụmụrụ dịka ugegbe onye na-eghe anya ụmụ ihe na-abụkasị n'ahụ ụmụ ihe na-eme ka ahụ na-agba oji n'ahụ ụmụ ihe na-aha edozi na-eme onye na-eghe anya akpụkpọ ahụ ama dị mma n'anya. Okwuma na-arụ ya. Ihe ọzọ anyị ga-enebakwa anya okwuma na-arụ bụ na okwuma na-eme ahụ gị ama aka nka ọsịsọ. Ọ bụgodị na ahụ gị ejenigo ma ọ na ahụ gị agbagolitena onye na-eghe ahụ na akpụkpọ ahụ ka ga-adị ka nke nwata n'ihi gịnị ihe okwuma na-arụ n'ahụ. Ị bịa na-ete okwuma ọ ga-eme akpụkpọ ahụ gị ọ ma egosi na onye ejeniena na ahụ ya ejeniena onye nke ahụ ama egosi na ahụ gị n'ihi na ihe a ga-eme ka ahụ gị akpụkpọ ahụ gị a na-egosi nka okwuma ya eje gịnị je wepụ ihe ahụ. Onye ọbụla nere gị anya onye anya ọfụkwa ihe anyị ji wee bụrụ ọgbọghọbịa ma ọ bụ okorobịa ọ ga-egosi na ahụ gị nke